ụmụ Igbo niile Ndewonu. aha bụ Maazị CMS onye nnakọ Maazị Kapsu wafam. otu a ka ọ dị n'ụbọchị nketa anyị na-wetara Igbo CNN anyị nọ n'ajọ ọfịa inside the forest na-ewetara akọ nketa ngwa gezienụ ntị ma nụ n'isiokwu anyị ozugbo Otu nwaanyị ekwensu ga-akpọ ọkụ n'oge na-adịghị anya. Ewerela ụtarị koboko saa di ya ahụ. Maka na o nwere obere ọkụkọ ọ na-enye nri ndị bekee kpọrọ side chick. Ka akụkọ si wee kọọ, nwaanyị a so na ndị atụpụrụ atụpụ na Boys Brigade n'afọ 1987. Ya mere o jiri sie ege ka Paul Mike werezie koboko na-agwọ di ya ara maka na o nwere ọkụkọ ọ na-azụ ndị bekee kpọrọ side chick. Ngwa nezie na anya akụ n'ofu ka ihe si meme. CMS. na-adị arapụ maka na anọ m n'oke echiche dịka mgbe ezi wee fụcha nnọọ Ivan nwoke nwaanyị nọ na-apịa nwoke ibe m apịa nwoke agwọ nwoke ibe m ka abacha na-agwọ nwoke ibe m ka abacha O wutere m. awa ma n'ọnwụ erite ofe egusi erite ofe ọkwụrụ Mama iwe ọkụkọ mmadụ na-azọ ihe ọjọọ. Sai ihe ọjọọ. ọ nwere ife ọjọọ ihe nwere onye ka Ivan na-akpọ pet Ivan Dọcha na-akpọ pet Nọọsụ ya gbutu ọnụ. ife ọ ga-eji na-ewere ụta na-enwe nwa obere nkịta ya na-ebisi aka na-ada ife nke ewute ka m Ka Chineke. ya mana ọ bụrụ ịmara ka m si eme n'ife m ịma otu ihe m na-adị ụta ka m ga-esi jide ụta ka m ga-ejide njide ụta mmemme ya ele ife na-akọdo ife anụ ịmara ka otite m na-adị ịmara m ji ahala ozugbo na ya ọhịa ozugbo ọ ma achọ nwoke bịara ka m kọwara gị Ị na-achọ onye na-egbu. aga m kọwara gị ihe bịa nọdụ ọdụ na o nwere nchọrọ ịkọwara ndị Waka, kọwara ha ebe ahụ. Nnekwa chere n'ọkwa ịkọ. bịa na nwa ife m na-eme gị nọ ka m kọwara ihe ọkwa ka m nwere obere osisi anụ a wee kọzie gị ife m na-achọ ịkọwa